Akwụkwọ nke Matiu isi nke 25. Mgbe ahụ, a ga-eji alaeze eluigwe tụnyere ụmụ agbọghọ 10 ndị mgbe ha gbanyechara oriọna ha gara izute nwoke lụrụ nwanyị. 5 n'ime ha bụ ndị maara ihe, ndị ọzọ bụ ndị nzuzu. Ndị nzuzu na-amụnye oriọna ha, mana ha ejighị mmanụ. Ndị maara ihe n'aka nke ọzọ na-eji oriọna ha eme mmanụ n'ite ha. Mgbe nwoke lụrụ nwanyị ahụ na-anọ ọdụ, ha niile dara. N'etiti abalị, a nụrụ mkpu sị, "Lee, nwoke lụrụ nwanyị na-abịa, pụọ izute ya." Mgbe ahụ, ụmụ agbọghọ niile biliri wee gbaa oriọna ha. Ndị nzuzu ahụ gwara ndị maara ihe sị, "Site n'oriọna unu pụta, n'ihi na nke anyị apụọla." Ma ndị maara ihe zara sị, "Ya mere, ọ dịghị ihe zuru unu na unu. Kama gakwuru ndị na-ere ihe ma mee nke unu." Mgbe ha na-akpọ oku ka ha lawa, nwoke ahụ lụrụ nwanyị bịara. Ndị dị njikere wee soro ya banye n'agbamakwụkwọ, e wee mechie ụzọ. Mgbe ahụ, ụmụ agbọghọ ndị ọzọ bịakwara wee sị, "Onyenwe anyị, Onyenwe anyị, megheere m." Ma ọ zara sị, "N'ezie asị m unu, amaghị m unu. Ya mere, na-echenụ nche, n'ihi na unu amaghị ụbọchị maọbụ oge awa Nwa nke Mmadụ ga-abịa. N'ihi na alaeze eluigwe dị ka nwoke nke ga-aga mba ọzọ, kpọrọ ndị ohu ya ma nye ha ihe onwunwe ya. O nyere otu talenti 5, nye onye ọzọ 2, nye onye ọzọ 1, nye onye ọbụla dịka ike ya si dị. Ozugbo ọ hapụrụ ụlọ, onye natara talenti 5 ahụ gara lekọta ha ma nweta talenti 5 ọzọ. Otu ahụ kwa, onye natara talenti 2 nwetara 2 ọzọ. Ma onye natara nke ahụ gara gwuo ala wee zoo ego nke ndị nna ya ukwu. Mgbe ogologo oge gasịrị, onye nwe ndị ohu ahụ bịara ịgbaziri ha. Mgbe ahụ, onye natara talenti 5 bịara weta talenti 5 ọzọ sị, "Onyenwe anyị, i nyere m talenti 5. Lee, eritewo m talenti 5 ọzọ site na ha." Onye nwe ya wee sị ya, "Emewo nke ọma, gị ohu dị mma na onye kwesịrị ntụkwasị obi. I kwesịrị ntụkwasị obi n'ihe nta. M ga-eme gị onye ọchịchị nke ihe bara ụba. Banye n'ime nna gị ukwu." Onye natara talenti 2 wee bịa sị, "Nna m ukwu, i nyere m talenti 2. Lee, enwetawo m talenti 2 ọzọ." Nna ya ukwu wee sị ya, "I mewo nke ọma, ohu dị mma na onye kwesịrị ntụkwasị obi. I kwesịrị ntụkwasị obi n'ihe nta. M ga-enye gị onye isi nke ihe bara ụba. Banye n'ime nna gị ukwu." Onye natara 1 talenti bịakwutere ya wee sị, "Nna m ukwu, amaara m na ị bụ onye siri ike, na-aghọrọ ihe ubi ebe ị na-akụghị mkpụrụ, ma na-anakọta ebe ị na-enweghị ahịhịa. Nna ukwu, ya onwe ya kwa, talenti 2 bịara wee sị, "Nna ukwu, i nyere m talenti 2. Lee, enwetara m talenti 2 ọzọ." Ya mere, egwu tụrụ m, wee gaa zoo talenti gị n'ala. Lee, i nwere nke gị." Onye nwere ya zara sị ya, "Gị ohu na-enweghị obi ụtọ na umengwụ. Ị maara na m na-aghọrọ ihe ubi ebe m na-akụghị mkpụrụ, na m na-anakọtakwa ihe n'ebe m na-akụghị mkpụrụ. Ya mere, ị gaara enye ndị na-agbanwe ego mgbe ahụ."
Mgbe m bịarutere, m gara anara ego m na uru. Ya mere, napụ ya talenti ya, nye ya onye nwere talenti 10, n'ihi na onye nwere a ga-enye ya, ọ ga-enwekwa ihe bara ụba. Onye na-enweghịkwa, a ga-anapụ ya ihe o nwere. Ya mere, tụba ohu ahụ na-abaghị uru n'ọchịchịrị kachasị omimi. Ebe ahụ ka ịkwa akwa na ite eze ga-adị. Mgbe Nwa nke Mmadụ ga-abịa n'ebube ya, ndị mmụọ ozi nsọ niile so ya. Ọ ga-anọdụ ala n'ocheeze nke ebube ya. A ga-akpọtakwa mba niile n'ihu ya. Ọ ga-ekewapụkwa ha n'ebe ibe ha nọ, dịka onye ọzụzụ atụrụ si ekewapụ atụrụ na ewu. Ọ ga-etinye atụrụ n'aka nri ya na ewu n'aka ekpe ya. Mgbe ahụ, eze ga-asị ndị nọ n'aka nri ya, "Bịanụ, unu ndị nna m gọziri, werenụ ihe nketa nke alaeze nke e doziri maka unu site na ntọala ụwa. N'ihi na agụụ gụrụ m, unu nyere m nri, akpịrị kpọrọ m nkụ, unu ṅụọkwa mmiri m. Abụ m onye ọbịa, unu kpọbatara m n'ụlọ gị. Adị m ọtọ, unu yikwasịra m uwe. Adịghị m ike, unu letakwara m. Anọ m n'ụlọ mkpọrọ, unu bịakwutere m." Mgbe ahụ, ndị ezi omume ga-aza ya sị, "Onyenwe anyị, olee mgbe anyị gwara gị na agụụ na-agụ gị, nyekwa gị nri, ma ọ bụ na akpịrị kpọrọ gị nkụ? Olee mgbe anyị were nye gị ihe ọṅụṅụ? Olee mgbe anyị hụrụ gị ka ị bụ onye ọbịa, anyị wee nabata gị, ma ọ bụ gbaa ọtọ, anyị wee yikwasị gị uwe? Ma ọ bụ mgbe anyị hụrụ gị ka ị na-arịa ọrịa, ma ọ bụ n'ụlọ mkpọrọ, anyị bịakwutere gị?" Eze ga-aza ha sị, "N'ezie asị m unu, ebe unu mere otu n'ime ụmụnne m ndị a kacha nta, unu mere m ya." Mgbe ahụ, ọ ga-asị ndị nọ n'aka ekpe, "Sinụ n'ebe m nọ pụọ, unu ndị a bụrụ ọnụ, gaa n'ọkụ ebi ebi nke e doziri maka ekwensu na ndị mmụọ ozi ya. N'ihi na agụụ gụrụ m, unu enyeghịkwa m nri, akpịrị kpọrọ m nkụ, unu enyeghịkwa m ihe ọṅụṅụ. Abụ m onye ọbịa, unu abataghịkwa m. Adị m ọtọ, unu eyikwaghị m uwe. Adị m ọrịa, anọkwa m n'ụlọ mkpọrọ, unu eletaghịkwa m." Mgbe ahụ ka ha ga-aza sị, "Onyenwe anyị, olee mgbe anyị chụpụrụ gị na agụụ gụrụ gị, akpịrị kpọrọ gị nkụ, onye bịara abịa, onye gba ọtọ, onye ọrịa, maọbụ onye nọ n'ụlọ mkpọrọ, ma ị hụghị gị?" Mgbe ahụ, ọ ga-aza sị, "N'ezie asị m unu, ọ bụrụ na unu emeghị ya nye otu n'ime ndị a kacha nta, unu emeghị ya nye m."